n'ịga n'iru n'inye nkwado n'okwu gọvanọ Chukwuma Soludo kpọrọ nye ndị Anambra. Otu jikọtara ndị nwere ụgbọala eji eme njem akpọrọ Road Transport Employees Association of Nigeria ngalaba nke Anambra steeti ekwuola na ha ga-ejikọ aka ọnụ ha na gọọmenti ịfụ n'ime njem ga-abụ nke ga-amagbu onwe. Onye ọrụ anyị Chibụzọ Okoye wetara ozi a ka anyị sonyere ya. Gwa ndị nta akụkọ okwu n'Ọka ka onye isi ndị otu ahụ bụ Maazị Chukwuka Okonkwo mere ka mata na ha na gọọmenti Anambra steeti site n'ụlọ ọrụ na-ahụ maka njem ụgbọ ga-alụkọta ọlụ ọnụ iji hụ na enwere njem ụgbọ siriri werere ya na ịchụpụ ndị ọnyakpa eni ozu ahụ na-agagharị n'ebe na-eme njem ụgbọ dị iche iche na steeti a. Maazị Okonkwo mere ka mata na ha ga-alụ ọlụ ha na ndị akpọrọ Anambra Youth Volunteers n'aha bekee wee hụ na ebe ahụ a na-enwe ọnọdụ gaba adị mma na banaba dị mma nke ụgbọala na-afọkoju bụ nke emere ka a na-agazi siriri werere. Ọ gara n'ihu mee ka mata na ihe ha na-eme bụ etu o si dị na atụmatụ gọọmenti Anambra steeti nke ọ bụ kọmishọna na-ahụ maka njem ụgbọ bụ Oriakụ Patricia Igwebike nọ n'isi ya ịhụ na ndị na-eme njem na steeti a bụ ndị enweghị ihe mmekpa ahụ ọbụla ma kwuo na ya bụ ọlụ ha ga-abagido bụ nke agaghị akwụ onye ma onye ọbụla ụgwọ na ọ bụ iji nyere gọọmenti Anambra steeti aka. O mere ka amatakwa na ndị otu ha na ndị otu akpọkwara Anambra Youth Volunteers n'aha bekee ga-alụkọ ọlụ ọnụ ịhụ na a na-enwe njem siriri werere na steeti a, ọ kachasị n'abalị mgbe ndị ọlụ Anambra Traffic Management Agency nagoro ọlụ ụbọchị ha iji hụ na ọchịchị gọvanọ Soludo bụ nke na-aga siriri werere ma rịọzie ndị Anambra steeti ka ha nye ya nkwado zuru oke. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye.